Dị mma. Ụmụ Igbo, ebe ọbụla unu wee na-ekiri anyị ugbu a, ama m na ọ na-afụnanụ onye na ya nọ n'ụbọchị nke taa. Ọ bụ ya bụ Evangelist Elliot Ugochukwu. Ọ bụ ya bụ onye chọpụtara Igbo Youth Movement. Ọ bụkwa ya bụ Secretary, Eastern Consultative Assembly, ECA. Ya bụ onye osote odeakwụkwọ nke Igbo Leaders of Thought. Onyeisi anyị, ekene gị. Daalụ sir. Ịfụnanụ ka obodo anyị si ugbu a, ife onye ọbụla na-ekuzi ugbu a bụ ka e ga-esi wee bịa ya aka họpụta onye ga-achị Naijiria na ngalaba dị iche iche. Ndị Igbo sokwazi eti mkpu ihe ugbu a. Biko, ihe a chọrọ ịma bụ, dịka o si adị, ndị otu IPOB na-ekwu na ndị Igbo ekwesịghị iso wee sobịa ya aka. Kedu ihe iche na ndị Igbo kwesịrị ime ugbu a? Ọ bụrụkwa ọ bụrụ mgbe ọ na-agwa ndị Igbo ife na-eme, ife ndị chọrọ ịtụ na ndị achọrọ ịtụ, enwere na mgbe ji rọpụta onwe m na-agwa ndị Igbo tụọ ọnụ ma unu atụna. Ndị chọrọ ịtụ ga-atụ, ndị si na fa ama atụ si na fa ama atụ. So ndụmọdụ m ga-enye bụ na ọka aka mma if ndị be anyị jee yọọ IPOB, sịkwa biko, biko, doo doo doo, rapụrụ ndị mmadụ ka ha jee tụọ, ka onye ọ na-eje tụọ, onye ọ chọrọ, onye ọ chọrọ ịtụrụ. So ọ bụ sọ ebe m na-ekwu. Ọ dị mma. Nke mbụ bụ na tupu anyị anụ ọnụ Nnamdị Kanụ, fụ Nnamdị Kanụ, ị nọkwara ebe a gwa anyị na n'oge na-adịghị anya ụwa ga-anụ ọnụ Nnamdị Kanụ. Ka ị nụrụ ọnụ Nnamdị Kanụ, ka ọ dị gị oge ị mechara n'ọnụ Nnamdị Kanụ? Mana ụfọdụ dị ka anyị na-atụ egwu oge a n'owe ike ọ bụ na ọnwụọ na a na-ajụgasị ajụjụ dị iche iche, nweghị ihe ma ebe ọ nọ. Mana ekele dị Chineke. Mụ agba na ọ nwụrụ, ọ bụ ọgbụgba m ya n'ụlọ ọgwụ kọọrọ m ka o si na escape from the military assault on the father's compound, kọọrọ m na ya na-esi azụ ụlọ ụlọ spirited him out, kọọrọ m na o nwere bullet wound, kọọrọ m na ya n'ụlọ ọgwụ, mesịkwa ọkpọkwa m sị na dọkịta sị na September na ya ga-apụta. So ama m na ọ na-agba mmụọ na-agwa m. Ọ dị mma. Mana dịka o si pụta ugbu a wee na-ekwu ugbu a, kedụzi ihe ị chere na ọbịa ka ndị Igbo ga-enebezi anyị ugbu a? Ee, ọ si atụghị ya mụwa. Ife izu m kwuru ebe a n'ụwa bụ na ọ ga-aka mma ma eje ya ọnya, maka na Nnamdị bụ an influencer na ndị Igbo tata. Ndị na-ekwenyere ọ na-asị asị si n'ogofe asị, ife ndị Igbo na-akpọ self deception. Na ndị na-ebe ọ na Nnamdị bụ the greatest influencer enwe today, he is na ndị Igbo. Nnamdị Kanu bụ the most popular Igbo man alive today. All the leaders, in quote, some political leaders, cultural leaders, whatever leader, I want to be as popular as that. The only thing but that the elite is scared of him, resent him, use their influence, their control of the media and their leadership position, try to run him down. But the masses, they madly in love with him. The real ndị Igbo nwere anything against him then. Also the elite na-asị, ee, ọ na-akpali ndị mmadụ, ee, ọ na-use foul language, ee, ọ na-achọ ibute ụwa, ee, ọ na-respect onye ọbụla. Ee, sọsọ elite na-akụ ya. The masses nọ na-ekwu okwu maka eto Owerri, ọchịcha ime afịa Ọnịcha, Arịarịa Aba, Ọgbọete, Enugwu, afịa Abakaliki, Ụmụahịa, the main civil servants, traders, students, ụmụ anyị nwere tomato na akwata, ụmụ Igbo na ịlụ ọkara n'ime afịa, nobody has anything against them. To them is their hero. Nke a bụ one. Two, even now to put the most powerful Igbo man alive na all the Igbo leaders you know are only relevant in their state of origin. Ọ nwere Igbo leader ka dịka Zik ma Ojukwu enwere. All the others ịma, ma ọ bụ governor, ma ọ bụ senator, ma ọ bụ senate president or whatever, N'ezinụlọ ya ka ama. He is only relevant within the state. Ka mkpọba afa Ken Nnamani, enwere onye mgbe ya na Abia State oche ndị a mụta one vote. Andy Uba, enwere onye mgbe ya na Ebonyi, so na Anambra, so Enugu ebe a ka ama Ken Nnamani. Hope Uzodimma, enwere mgbe ya outside Igbo. Abịa Enugu, enwere ndị na-esi ya. Ma Ebonyi. Are you following me? Ifeanyi Ubah is only known in Anambra. Some of these leaders are only relevant only in their senatorial district, not outside ebe onwe structure. When ndị oti mgbu ọ na place of salary, stipends, and etinye mgbu. Ọrụ known in another state. Are you? Yeah. Ọ dị ụzọ karịa nwere egbe ya amaghị onye gatụ na-akpọ m na Enugu a ma ọ na Ebonyi. So na dị onwe structure. Fancha niile ndị Igbo niile kpọrọ afa. No, no, none of them be known outside the state. Ma governor also only in the state. So also Nnamdi Kanu bụ onye bụ okunye in the morning na Ụmụahịa. Pụta ka ọba ya moto njinji ejie Ụmụahịa gbakọ ka emetụ aka. O move that same day bata Owerri by 10 a.m. afọ emechie a na-achụ efu ya. Ọkwa alụgozere ụlọ elu ha ji aka afọ ya anya. O move bata Ọnịcha around 3 p.m. the same day, njinji ejie. Ọ drive straight to Aba ụwa etiti ụtụtụ ebe ọbụla bata na n'Igbo niile, the whole five South East states and beyond. You know why? Ọ na-ekwu ife na-achọ ịnụ. Ife ọ na-ekwu, ọ na-eme identify with the soul and spirit of the oppressed masses. Nke ọ batara ugbu a, ewe ihe o kwuru mere na onye ọbụla na-ekwukwu maka na sokwara na ihe ọ na-agba okwukwa ome na ya ga-ekpughe onye ahụ nọ na Aso Rock. Ma achọrọ m ịkọ nke ha ife m na-achọ, ife ji malụ m na ana m ekwu eziokwu, ife mma ama. Ọ dị mma. Nke Ana m ekwu ife m agba ịmalụ sọ sure. Enwerọ m ego sọsọ ife m nwee bụ na ụmụ Igbo nwee faith ife ọbụla m na-ekwu bụ eziokwu. Etu azụ nwee ka ọ dị. Nnamdi dị so popular na ndị Igbo na the elite nwee elite conspiracy to destroy him and then to crucify him, crucify him. Ọ just Saul and David. Ụmụ nwaanyị gụrụ egwu, "Saul has killed his thousands, David has killed his tens of thousands." Saul kpebiri na ga-egbu David. The elite, the uncomfortable with Nnamdi's popularity. That's the stark truth, because now he could over ikpolo aja kpọọ ịba na gari. That's the reality. Now, Nnamdi abụrụ angel chizi, ọ bụrụ saint, and he never said they are the perfect. Mụ na gị adọrọ o nwere fault ya. Ee, na ọ na-akpali ndị mmadụ, ee, na o nwere onye ọ na-akwanyere ugwu, ee, nke a bụ fault ya. Mana ka njikere ndị a niile na-across ọkpa buru glass of beer n'aka na-criticize Nnamdi, kedu ka ife mego? Armchair critics niile, ee, ọka eme etu a, ọka esi ụzọ a, no, the boy made mistake, ọka eme etu a, ọka esi etu a. Gị wapụtanụ mee nke gị ọfụma. Nnamdi amara eme, bịanụ mee ọfụma gị mara eme baba asị nwere gị ewere onye egwu kwe pụta mee enuwa. Nnamdi na-eme eme cross ọkpa na-criticize ya na ọka esikwa n'ụzọ a, ọ bụ n'ụzọ etu a mee o na the boy n'oge eme etu a. Kedu nke gị nwa mego? Nothing. Egwu ama egwu gị mee enuwa. Onye nwere the courage na-eme eme sọsọ ife ị na-afụ bụ the imperfection ya. Ị na-afụ that na he has changed the status quo forever. Ị chọrọ ịfụ, confess with ọnụ gị that Nnamdi Kanu has changed Nigeria forever. Nigeria will never be the same. Ị chọrọ iji ọnụ gị wee kwute na ọ maka Nnamdi Kanu ka eji ekwute n'okwu restructuring taa. Ndị na campaign si for presidency ji ekwu maka restructuring ma ndị ugwu. Ị chọrọ ikwute na ọ maka Nnamdi Kanu mere ụwa niile ji ghọtazie, bring it to the global public square. Enwere gbogbo ndị Igbo. Ị chọrọ all the plus plus the achievements Nnamdi Kanu niile mere achieve, o nwere nke chọrọ ikwute. Just if ị na-afụ was imperfection, not not perfect as an angel, as a spirit being from heaven bụ sent no no eme etu a, no no make mistake. So mistake gị nwa na gị nwa dị perfect na-adị emewu mistake. Pụtara mee nke gị ka anyị sote gị. Egwu abịakwa gị onye nwe courage pụta na-eme eme ị na-afụ fault no eyi no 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 ka dị 100% like an angel from heaven created by God. Nwanne, nwanne, mee ụlọ nwe gị ebere. Nnamdi Kanu change go ala Igbo forever. That's reality. Change go Nigeria forever. Oge ahụ ịkpọkọrọ ha nwee nzukọ na ndị isi na-achị Naijiria, ofu ihe ọzọ o kwuru na asị ha mee tupu ya ahapụzie, sị ka tupu a mara na a ga-echegharị ka a ga-esi hazie Naijiria, na ị ga na ha je mepere anyị orimiri Niger. Ka m gwa gị mepee ebe niile- ụgbọelu ka ka m gwa gị mepee ka a ebe niile- na-atụbata atụbata na Ka m nwe ebe niile okwu sọsọ mụnwa nyanwa na Professor Ben Nwabeze nọ n'ime ebe a na-emeeting with the South East governors. Nnamdị si nke izizi kachasị ndị ọzọ niile mkpa bụ na a ga-reconstruct Nigeria ka ọ dịkwa etu ọ dị before the Civil War, going back to 1963 Constitution. Chairman of Southeast Governors Forum bụ Governor Dave Umahi wee jụọ Nnamdị sị ya, ilofu na going back to 1963 Constitution dị possible? Nnamdị sị not possible, na possible mgbe m nwere ebe a bụ authority na constitutional law. Gọvanọ Enugu Steeti bụ Gọvanọ Ifeanyi Ugwuanyi bụ the host of the meeting na bia ka na meeting, wee jụọ Nnamdị si anya na going back to the constitution amadịkwa perfect. Are you following? Amadịkwa easy, amadịkwa Ee, na ọ gaghị adị ofere. Ofele, good. Ana m ebe a. Nnamdị sị na ọ ga-abịa ife izizi, ife ọzọ bụrụ imeghe seaport niile Nnamdị n'anyanwụ, begin from Warri, Calabar, Port Harcourt, all the seaports, meghe ya. Kedu ka mmadụ ga-esi aba jee Lagos bu trailer, buru container taa, ebe Calabar, Port Harcourt seaport alụ dị nso, ọnọrọ nnọọ idle? Nke ịtọ, Nnamdị sị na a ga-emeghe ife akpọ Eastern Reconstruction Commission, South East Commission, na Gowon's three R's ka agha bili was a farce, it wasn't implemented. Edozie ala Igbo, build the infrastructure destroyed by the Civil War. Ọzọkwa, ọsịsị Mana enwere ọ ya mere ndị governors ji eme oge a kpọta ndị dịka Soludo ka emee Ọ bụrụ mụnwa emee nke- na-ekwu governor ọzọ na gbara mụ efe ju afa onye amefaji mefe fọ ife anyị na-ekwe ekwe na-agwa gị iji ofe Nnamdị demands ya na-akọrọ gị nọ mụnwa fụsịbe nwabeze and Nnamdị na the governors nọ deenụ fọwụsị Nnamdị na ife ajọ bụ ka this agitation dajụa. Nnamdị sịba na ya mebe nwunye so ya na ya ga-achọ ịkpọta ndị otu ya, his officers, na ụmụ deputy ya nọ n'afịa bụ Uche Mefọ na onye nke ọzọ kpọ edozie about 12 to 15 names, leaders of IPOB, na ya ga-edufa wee bịa the following week. Ya durufa bịa fesoli enugwu ife ahịa na na enwe decision a na-etake ka ọ bụrụ collective decision, ka ọ na-abụrụ na ya bụ Nnamdị pụta ebe a wee led struggle. Governors kwete. Protocol wee tinye na the communique read by Governor Dave Umahi, chairman South East Governors, na demands Nnamdị adịrọ absolute. Oyibo akwụkwọ protocol tinye there gosi na Nnamdị position adịrọ rigid, not flexible. It means the negotiation ebidosi afọ follow up meetings enwe covers major mileage. Before that next meeting, Nnamdị kpọọ mụ na ụda egbe na-adabie na na ebe igbu ya, sị m gee ntị maka na bullet sound, sị ya sị m na ndị ga na-agba egbe ebe ebe mere. Ọ dị mma. Otu a a na-emezi ihe ibido n'ogbe na-eti n'oge na-eti mkpu ya bụ ka a ga-esi structure doziara Naijiria. Ee, ebe oge Nnamdị tawa kwubekwa ka ndị Igbo were onwe ha, ụfọdụ sozie na-ekwusizi restructuring, mana ugbu a enweghị na-ekwuzi. Ihe a na-ekwuzi bụ ka a ga-esi mee election. Enwe ndị bụ ụzọ kwu na ọ bụrụ na emeghe restructuring na agaghị eme election. Kedụzi ebe a nọ anọ ugbu a dịka I agree entirely with you. Ndị nụ na-ekwubi ya mgbe afọ no restructuring, no election, onye ọbụla mechizi ọnụ ya bụ hypocrisy of the Nigerian leaders. Mụ aso jee meeting na ọ na meeting Southern Leaders Forum, chairman President Mubele, over 16 14 different meetings. Ana m esi Enugu unu na-eje each meeting, jee nata the same day. Leaders of Southern na meeting ahụ bụ ofufe ka a na-ekwu na ọ bụrụ na emere ọdụ structure na emere election, a ga-etinye pressure ọsọ. Na ndị bụ onye tinye pressure eji ebute okwu restructuring, mana ndị ayọ ndị be anyị na-afụ support ya ka afụkwanụ his achievements ka ị balance anya, because the millions of ndị na-eso ya cannot all be mad. Enwere achievements onwe, and the we point out his faults. He never said they are the perfect. Gị nwa dị ụwa dị kwuru enwere the perfect. So achievements the young man rinne ife enwere na Nigeria mụ na anyị na-akpọ bụ grand conspiracy against the Igbo. Kedu ife eji ewere anyị iwe na fa believe na Chukwu tere anyị mmadụ na agha bi fe destroy anyị Igbo niile, nakọla anyị, rob anyị of our honor and dignity. Onye bụ the dearest thing to any man, honor and dignity, they were all taken away. Ndị be anyị niile were demoted n'ọrụ oyibo, their subordinates bụrụzie their bosses. Machitara ya, enwere ndị be anyị nọ n'army anaghị mmanụ juu n'ala Igbo, ebe mmanụ na pọmpụ nọ n'ala Igbo. Eseti ọpụ Mamman Nasara Commission arụ ọbụ ndị Igbo ebe a niile were kenyere ụmụ nwanne anyị na Rivers. All the oil ma egbe ma ewere ife nche niile gbapụ ete tinye na Rivers ka dịrị anyị ya ala Igbo ma ndị Igbo isolate. Akụnụba niile ndị Igbo kpata, ego anyị niile dị na bank, fasisi enya nye federal government to impoverish us, nye ndị Igbo so £20. Ụlọ anyị niile nọ na Port Harcourt be ụmụnne anyị, esizi enya, declare abandoned property. Everything was done to rob us our dignity, means of livelihood, our resources, our honor, our dignity, to make sure that ndị Igbo ebilitere again 1,000 years. Within a decade, ndị Igbo rebounce. Ebube onye ọbụla anya na a na-emesi ka emesi ndị Igbo ike. Onye ọbụla Naijiria kwetara kwekọrịta ka emesi ndị Igbo ike. Ife Achebe chebe ọrụ ma ọ bụ echebe bụ na okwu ya bụ eziokwu. So ebe na-ejikọta ndị Naijiria niile ọrụ bụ asị amụrụ ndị Igbo. Ife ifuru Nnamdị IPOB na Naijiria na-eje bụ na Naijiria na-agba okirikiri to avoid the resolve the Igbo question. Nigeria chọrọ resolve the Igbo question. Okirikiri ka a na-agba: shoot them, kill them, proscribe them, then blah blah blah. To solve the question fama na i solve the question bụ ime invite IPOB to them, abanye dialogue, fekwuo iwe fa, ebido mebi address. Fa chọrọ imie. You know why? Na emebi ya address, ndị Igbo eni akpọrọ asị rebound n'ụpụ ife yi na-eme ife n'ahịa fa rebound ha. Ebido mebe address the injustice a, fekuruzie karịa onye ọbụla. Therefore, Nigeria na dodge achọrọ ime address injustices against ndị Igbo. Therefore, achọrọ ime meet IPOB na dialogue. Onye Al Jazeera, Dennis Martins, jụrụ Buhari 3 years ago, "Why don't you meet them?" I say, "Why should I meet them? Why don't you invite them?" I say, "Why should I invite them?" President Buhari na-eme engage in the South South Niger Delta tupu ime ka Chukwu eburu aba Niger Delta Bana Creek yọba ndị Niger Delta Avengers. That same federal government na-meet with ndị Boko Haram. N'ụwa niile, sọsọ ndị Igbo enwe contempt for, hatred for n'ụwa. Ọsị ha were meet them. Mụ na gị na-agbakwa ụwa niile ma na oriri ife a bido peak 3 years ago. Ife aka emekwanụ mgbe ụmụaka nọ dialogue. Kedu iwu unu ụmụaka gburu iwefe? Point number one, na JAMB score anyị dị iche na nke lụgụsụba iwefe niile enwere ife na local government against ndị Igbo kesi ke steeti ebe niile afagụsị ya ebidomebi address. Achọrọ ịkpọfa maka na agba ọfa ibe na ụmụazị agba ọfa bido ebe address ife niile na Achọ. iwe ndị Igbo enyi ya kpọrọ asị ekunie n'ụzọ na-achọrọ ka ndị Igbo kunie a na-adọ ọjị na-agba okirikiri na maybe kama aka ebi tikwa send their python dance, kill them, shoot them, crush them, proscribe them, tara ọrụ a na-eme ebe niile na-adọ ọjị. The only solution na-agba okirikiri ọ dị ka na-eme ebe a na-agba okirikiri afọ solution ebe ife Naijiria na-eme ala ala ka Naijiria na-apụ ka kọọlụ ya. Onye nwere malaria na-arịa parasite malaria na-arịa isi ga-ada awaghị, ikpere niile, joint gị niile na-egbu igbu. Oge ụfọdụ ọ na-apụ ala. Three, ịdị weak. Isolate, ịdị weak. Four, inwe temperature, fever dị high. Ibere anya bụ malaria ahụ enwere onye bịa wute ventilator na-ete na ya n'ihi arụ ama adịghị onye a na-egbu oge. Onye na-eme avoid the solution. The only solution bụ arụ ọnụọ test, determine the degree of malaria parasite dị na-arụ gị, one plus one, two plus eweta ọgwụ malaria mee address na malaria parasite gị na-arụ ma isi ọwụwa o ana, temperature o ana, arụ mgbu niile o ana, joint niile o ana, ife niile niile ana bịa solve the problem by addressing it from the roots. Nigeria mana na solve problem IPOB bụ ije from the roots may address ife na-ewe ụmụaka iwe. Onye isi ya tata sị ya ma ya ma mmefe engage na dialogue, ya ma kpọfa, ya ma fufa ya ma jụrụ ife fufa who ask them only shoot them, kill them, crush them, proscribe them, travel them, travel them. Ka njụa gị, ọ solve the problem? So okirikiri a na-agba bụ na Ụmụaka ji okwu ikpe na-arụ ụmụaka na ba lose confidence na Nigeria. Na Nigeria na-etu ife ọfụma na ba chọrọ ịna nje n'obodo nke ọzọ. Ife ọ na-ayọkwara ife ahụ bụ sisi bịa ka United Nations ọbụla tinye pressure ka e nwee new constitution or may amend this constitution, may include ife a na-akpọ referendum, ka fa nwee ike vote ndị kwuo maka chọrọ ịnọ Nigeria. Ọ bụla ọ kwụsị ife a na-akpọ referendum. They've never raided any army barrack or police station or attacked anybody or killed nothing. No one ever flag Biafra. Na-asị nyefa referendum, finish the one life bullet na-egbufa na-egbufa elu n'ime ụlọ ụka na mgbọ egbufa ọgụ elu ụlọ afọ n'ugwu egbufa ebe ọ na-egbu ukwu na-eto Chineke na-aba ụmụ nwoke, ụmụ nwaanyị esepụrụ gburu egbe gbọdịsị a na-egbufa. Mana ife ndị Igbo ji wee doro ụmụaka ugwu bụ na ndị onye ọbụla na-afụ na-abanye n'obodo ebe a na-alarụ ụlọ n'anyasị, mụnye ụlọ ndị mmadụ ọkụ, na onye gbapụtasị fe gbugbusie ụmụ nwaanyị, ụmụ nwoke na-egburu efifa ebe ọ na-eme ndị afọ. They burn down the whole town a na-akpọ Agatu in Benue State, killed over 500 people. Ebe ọ na-eme Bịakwa n'Enugu. Bịa na meeting ebe m invite si na anyị n'ihu egwu their cows, their cattle. Fara attack villages na Plateau, Enugu, ebe a dị Igbo na Benue, Delta, Edo, na-egbu ndị mmadụ. Ọkwa egbuo abụọ nwaanyị n'ime afọ, egbuo ụmụ ụmụaka dị 2 years, egbuo nwa dị 1 year, egbuo ụmụ nwoke dị nwaanyị, ụmụ nwoke na-egbu ndị mmadụ, ndị na-egbu ndị mmadụ. Ebe ọ na-emeta na-enu ụmụ be anyị si na-efe flag na sị na mgbe gburu ndị Igbo adịrọ mma, ewere ewere egbegbu si na bụ terrorist proscribe aba aba nyawa nọrọ. Ndị Igbo ji si na Nnamdi Kanu bụ onye isi anyị. Ọkụ ọrụ ọfọ sit at home abalị na-emechi mkpi Ọnịcha shut down bridge here na afọ esi bụ nka ndị Igbo na-eme Nnamdi Kanu obey because na ọ gbara onye ọbụla ya ọgbara Igbo gharị ka ndị na-egbusisi ndị mmadụ si na fa na ọ bụrụ ọfa na ọmụmụ Gaddafi. The same gọọmenti na-egburu ọmụmụ Gaddafi. Onye wugoro anwụ. Then that same gọọmenti dịkwa fasikwa ndị ebe a na-egbu your money, your land or your life. Ọ kakwara mma Femi Adesina, onye kwuru Buhari okwu na-asị ndị a na-egbu check elu ma ndụ unu na unu nke ka unu mgba na ọ kakwara mma nye ndị a ndị Fulani a na unu kwuru gbọrọ ndụ unu. That same gọọmenti dịkwa fa tụgharịa so ndị mba na ọ bụrụ ndị no foreigners in the same rate. The same government kwa atụgharịkwa si wee ndị consider bụ na block grazing routes. In fact, na ọgbakara governor top pass anti grazing law. The same government a na-egbu osisi ndị mmadụ, egbugo thousands. Enwetụrụ onye Fulani e proscribe, enwetụrụ onye Fulani ejidere kpee ikpe. Ndị ya na-egbusi ndị mmadụ anụnwa, gọọmenti na-protect fa, na-defend fa. Dezere na-egbugbusi ụmụ anyị na-enwere family na ọra fa flag na etu esi ke Naijiria nọrọ mma, structure Naijiria nọrọ mma. Ndị Igbo nwere few local governments, nwee few states, no industries, no infrastructure, no development, no nothing. Anagbugbusifa ọ nyanwa mere IPOB Nnamdi Kanu call for sit at home. Igbo niile eme ya obe ọ dị ka ọ bụ a vote of no confidence on political leaders. Ndị Igbo na-ajụ, these are political leaders anụwa si na fa bụ leaders since agha bịara for 8 years. Gịnị ga-efe mere na anyị enwere ọrụ ụmụaka be anyị niile? The only option open to them bụ ile recharge card na hold up or ndị Ịgba ọgba tum tum, keke na ndị frustrated a na-agba lotto, ndị nwere obi ajọ obi abanye na kidnapping ma armed robbery. Ụmụ be anyị chọ ịba uru okwu n'eburu akpa ejebe Lagos ma Abuja, nothing na ebe anụwa. Our leaders na-aga with SUV, black Land Cruiser, tinted glass, na-egbu nwụya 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 a na-etu ya onye eze, onye isi bụ onye isi. Ndị na-achị ịbụ leader of the most persecuted group in Nigeria, ị nwere conscience? Ọ na-ewute gị. That is all revolt against leadership. Mana ndị be anyị ga-eme Nnamdi Kanu obey, ọkụ ọrụ for sit at home, eme ya obey. Ọ dị mma. Not because of entering the IPOB members, so, but na ife ụmụ IPOB na-ekwu to them bụ eziokwu. Nnamdi Kanu tetarala kịta na Israel mee announce na echi ga-abụ sit at home. Ndị Igbo niile wuru obey. Gọọmenti a na-anụ ọgụ, ndị political commission a na-enye ọda agụ cross apple, still people will obey. Ndị na steeti gọọmenti eje na-eme ife niile ka ndị emena obey, still people will obey. Enye ndị media ego ka a na-ede nọ 70% obey, no partial, still masị ka ọ bụ people obey. Afịa niile emechie because na ndị be anyị nwere vote of no confidence on the Igbo leadership, nwekwuo sympathy for the brutality esi na-emegbusi ụmụaka na ofufe a na-ebufe enwere na-ebufe okwu ụmụaka anyị fụ. Na e nwere a real terrorist group na-akpagharị in Nigeria, na-egbusisi ndị mmadụ na Nigeria. Gọọmenti adị protect fa. Fụzie ndị na-abụ na fa na-efe Biafra flag ọzọ, na-asị mgbegbe na mgbegbu ndị Igbo adụrọ mma, bịa mee referendum ka ekwu maka ya na Nigeria. Gwụsịa ibe eji egbufa, enwere anyị na-ekwuru okwu ka a na-egbufa in hundreds, fa na-anwụ. Ndị na-asị anyị na-asị hapa ozugbo ya edọfụsị chaa. The entire Igbo elite edefu anya, from the ndị ụkọchukwu to traditional rulers to ndị igwe niile to ndị Igbo niile ji ego to political leaders to senators, ministers, Igbo niile edefu anya. You know why? You know why? Nigeria tinyere Igbo niile ụjọ ka agha bilie, wee kechie ndị Igbo, decree a new code of conduct for ndị Igbo. To survive, you must behave well. Ife bụ good behavior, ị gara efe ndị ugwu. Ihe ọbụla ha kwuru na-eme. Ị na-etili fa mgbe ijelufe ozi ka ọ wee dịrị gị na mma na Nigeria. That code of conduct I hand over to ndị Igbo, ndị Igbo na-eme ya obey to the letter. Nnamdi Kanu's revolution bịara ichange ya. Are you following? Mana ndị ugwu ghọtara ya ọfụma. Fulani otu gọvanọ chi fa ghọtara leadership, ma ọ nọghị egbe ka a ga-eji tinye fa ụjọ. Fa wee bịa last year afọ onye ikwu leadership ụjọ kwena anyị nkwa na anyị gbaa ụmụaka egbe n'ụlọ ga-edefu anya mee ka ụnụ akpọrọ na-ama ekwu okwu. Fa kwe ise ejebe Nnamdị ga-egbu onye Chukwu zọọ Nnamdị ka nwetara ya. So nke a Nnamdị na Israel na broadcast, Nnamdị asọrọ na ya bụ nje, maka na ọ bụrụ sọrọ na ya bụ saint, maka na ọ bụrụ o nwere mistakes ọ na-eme, maka na ọ dị human like mụ na gị na-abụ. Mụ na gị na-abụ abụ perfect, therefore he can't be perfect. He never claimed he had perfect. Ibe niile ọ na-ekwu sisi atụ na ndị be anyị ga-eme ya obe, Igbo niile ga-eme Nnamdị obe. Ọgụgụ anyị abụdị political elite adịgo discredited ka na struggles. Ndị Igbo jee kụọ jee kaba bịa kwalite ife ndị iwe na-ewe wuru obe Nnamdị. Ebe niile ndị Igbo bi n'ugwu Awụsa asapụghị iri azụ, they will obey Nnamdị. They will stay at home, they will not vote. Alaba niile, Utako Market dị na Abuja, Oshodi Market, Teju Osho, Lawanson, ebe niile ndị Igbo na-azụ na Lagos, they will all obey Nnamdị ASPAMDA, because na mmegbu na-emegbu ndị Igbo, enough is enough. One, two, ogbugbu a na-egbu ụmụaka Igbo, leaders a na-ekwu okwu. Three, since atụbara na election na Igbo aka rụrụ mma. Four, ndị na-asị jee tụọ, jee tụọ, na-eme ka ha banye n'ihu ife otu gọva jibere ife fa na-ata ife kwesị ụlọ na Dubai na-akụ. Ihe the average Igbo politician nọ n'ofe onwe ọ nọ na Abuja, onwe bodyguards, onwe drivers, onwe cook, onwe gardener. Ọbịa na Enugu ma ọ n'Ọka, onwe oje na Lagos, onwe Ikoyi, Lekki, onwe ụlọ oje London, onwe ụlọ oluo Dubai, onwe ụlọ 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 nwa na America. So two three times a year ka a na-eje ya. Still ọ na-akwụ ụgwọ ndị ọcha Na-edozi ebe a. Na-akwado mmiri na flower na-akụ ife onye atụrụ jee tụọ, jee tụọ bụ ka ọ banyekwala ime ife taba ife. Ọ bụrụ ụzọ dị mma n'ala Igbo, no single road dị mma. Abụ onye obodo ukwu anọ bụ ya nchesi Enugwu ada luo lubele ọkpa obi agbapụ m. Mgbe ụfọdụ iruo n'ọkpa in 2 hours. Ibe nna ndị na-ekwu abụrụ na ya bụ angel or saint, no. Nna ndị na-ajụ ndị Igbo ajụjụ ọnọdụ na ọdịmma ndị Igbo na-reply na-asị ya anyị nwere ebe ị na-ekwu, we agree with you, by their obeying his stay at home order. Ka nye gị the ingredients of a revolution. Revolution niile a na-adị violent. Revolution na-eme ọkọ, revolution na-eme ọkọ mgbe the leadership dị stubborn, mgbe the masses dị discontent and bitter, leadership pretend there na fa nụrụ ya bụ ingredient for revolution. E nwere one young man, 24 years, a na-akpọ Mohamed Abdelaziz Bouazizi na Tunisia. E nwere law mfe ihe ọkụ ọ na-enye ya the license. Ọbịa kwụsị ugbo nye nwanye aka kwacha mmiri na flower, o were green vegetable tinye na truck. O nwere ọrụ graduate o pụta ka ọ lee the vegetable. Gọọmenti seize his truck, seize truck ya, kpochie ya. Ka o mesịrị pụta, o were igwe atọ transportation, were fuel wuo onwe ya, so onwe ọkụ. Media cover ya. They were deployed in Tunisia. Even though the president Ben Ali visit there ụlọ ọgwụ before ọgwụ, the day ọ nwụrụ, Tunisia tiwa ka a na-eji nye over 5,000 came for. From there ka young people jidere. their phone, social media, conclude bido riot na Tunisia. The president Ben Ali gbaa egbe, gbaa egbe, gbaa egbe, egbe ahụ ọkụrụ, ọ nọrọ ọsọ. Ofu ife a na Egypt, Mubarak chee makwara ya n'egbe. Young people ji social media decide ya eme agree mbọsị a ga-eme agaga na Tahrir Square, Cairo, abụọ fa egbe from helicopter, gbaa elu, gbaa anị, Mubarak daa. French Revolution, ife butere 1789, ife butere French Revolution bụ na ndị cook na-esi nri na the palace na Paris gbasara ọrụ, ndị lụ night gbasa ọrụ early in the morning na na to the poor people's area, na low income earners, high density area mfabi bread kọ na France, bread kọ na Paris, afro bread ha ga-eri wee na-asị na the Queen Antoinette Marie na that queen, nwunye king afọ bụ princess n'obodo ọzọ sọgbara afọ na ọ sị si na bread adịrọ, ọmụwa bụ si jenefa cake owute ndị masị na nwaanyị akparị anya, mana nwaanyị abụghị nwa mmiri lọ, nwaanyị mụrụ na cake ka bread agala ọnụ, because amụrụ ya na palace, o jegoro n'uwe anyị na-egosi na shop goro cake na bread wee gbalụ nke ka nke a sị na bread na-akọ ọsọ oke fata anụ cake. Cook gbasara ọrụ n'ụtụtụ, ndị cook ụmụ nwaanyị na-ana debala aka kpọrọ ya na-ana na nwaanyị a na-asị si give them cake instead. Iwe wee ashantiba march to the MC palace ụlọ na march, agbagide egbe, gbagide egbe, gbagide egbe, mgbe egbe bụ ndị soldiers tufuo egbe n'ọsọ, amarch ya into the palace, nwụta king na ndụ, ebere ya olu. That nwunye ya afọ Antoinette afọ emezi nwunye ego gbara ọsọ 7 days na n'ime ọfịs isi na chọrọ white ekpepụkwara isi na military revolution niile. Ma nke Russia, when the Bolsheviks and Mensheviks meet, one wanted to settle their differences, 17 October 1917 revolution of Russia, Vladimir Lenin, according to Google, masses iwe na ewe, they brought down a dynasty last go over 300 years, the Romanov dynasty. Tsar Nicholas na nwunye never believed not possible that the masses can rise up and bring them down. Can call now. 37 years ago, I was a teenager. My cousin bi si na Sierra Leone move to Monrovia na ọdị ya na-azụ afịa natala Enugu ọbịa ịnụ nwaanyị. My father sị m dupie dupie n'ụtụtụ kọba ihe kelele Chukwu mbule na moto early in the morning, 6 a.m. na Kodo school ka drop anyị kelele Chukwu na Zik Avenue, kọba ya moto pụọ Lagos on his way back to Monrovia. Owó kọba lọ́wọ́ akọ sị m mana the coup emere 2 weeks ago na Liberia na the young man a na-akpọ Master Sergeant Samuel Doe na o mere ndị iro na-achịkwa achị isi, all the William Tolberts, all the Tubman, line them up na beach and shot, executed all of them. Sị m na nwunye one of ndị egburu ebe afọ a month earlier na shop ya sort of my cousin that ele Mercedes parts ya Liberties and all of Monrovia. Ndị Congo, ndị Congo bụ ndị ụgbọ butere when slavery was abolished. Slaves, ships bụ ụgbọ slaves enye ọda efechazi eme disembark, two ships eme disembark na Monrovia. Ndị ahụ batara nụ even Liberia na bụ ndị Congo. They feel superior to the indigenes. The Liberia with small, small, small ethnic groups. Ọ sị na ya na-ekwu okwu with nwunye bịa Mercedes part ndị ya na mma enwere onye nke na-enye gift na Christmas. The woman was saying that these people will never rise up and revolt. Agbara akwụkwọ agbara ife ọ na-ebu cassava na-abịa n'ụtụtụ ịtọ ndị báyìí sị goo na aka so a na-edotu anya n'ime ọfịa fine sị na they will never rise. Onye rise lụnụ bụ a Krahn. Krahn bụ small ethnic group in Liberia. Samuel Doe was a Krahn. Thomas Quiwonkpa, Moses Dwabo, Kamara wee mee coup, take over revolution. The elite, the Congo, never believed it would happen. Ndị na-enetu iwe na-enwe ụmụ Igbo anya na-akpọfe iyi protiame nọ ndị ala nọ bla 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 bla, ị na-ekwu eziokwu dị ga etu ekwu fasị na abụ their promoter. The so called elite mere attach over to ndị ugwu, pan Nigeria, the nationalist Igbo, ndị who obey the code ndị ugwu wetara, the code of silence. Mgbe bụ ndị ugwu And the code of trying to make friends with ndị ugwu, ife ọbụla ị ga-ekwu, ime sure na ndị ugwu emewere gị iwe fọ ekwuo ya. That's the typical code enyere ndị Igbo ka ha biri ya, ka Igbo elite, Igbo political class na-eme obere n'otu ata ofu eziokwu omegwu maka okwu onye ndị ugwu enwere ya iwe. So ọ sị ochi nye interview, ọ dị very careful words ọ ga-use ka his northern friends gwa ka fara onye iwe ụtago ka ọ ife ọ na-ekwu nwa nta Igbo obere ndị ugwu ka mafụ ya n'anya, ka ma like anya. That is the code ha na ndị ugwu. He must worship us. Bishop ọdịrị mma na Nigeria anyị gwabụ ndị ugwu bụ Chineke. Ife anyị kwuru na-eme ihe na-efe anyị ebe ebe Chukwu ịnwe ahụ akwụkwọ eziokwu ịbanye na nsogbu. All that code ka Igbo elite na-eme. My dear brother, even when ndị Igbo tata bụ ingredients of a revolution, not a bloody one, not a violent one. Na this election ka ndị Igbo elite ga-aghọta na ndị Igbo na-eme obe Nnamdi Kanu ka Nnamdi continue broadcasting every week ruo na February. Ị chọrọ ya ọnya 80% of ndị Igbo amatu vote bi na the whole 36 states of Nigeria, ma Lagos ma Abuja. Over 12 million voters amatu, 12 million voters or more amatu, 60 million voters amatu. They will agree with it now. The Igbo political class na-asị na fanya agwa ndị Igbo na Nnamdị na-arụrụ ndị ọzọ ọrụ n'onye ọbụla enwere credibility. Nnamdị ka nwee credibility among the masses bụ ndị na-atụ vote. Elite ada atụ vote, elite enwere PVC fọwere enwe fa na-ejekwu na line na-anwụ tụọ vote. Ndị na-atụ vote bụ the masses, the proletaria bourgeois ada atụ vote, and the followership Nnamdị bụ na the masses. Therefore, ife jẹ́ ka ime na ndị Igbo bụ na wòle ya etu a si gwa gị dee ede, February 16th a ga-enwe president election. Ọ bụrụ na anyị otuwuru Nnamdị to call off the boycott, a ga-enwe revolution. Ọ ga-abụ open confirmation. Igbo niile bụ Nnamdị Kanu gaba na-eme obe, and the political class and Igbo batụfana mee weta Nnamdị, Nnamdị ga-emerifa. Mana The only solution ga-azọfa bụ ije n'oge yọtuo Nnamdị, si ya biko nwanne, agbaghalụ, werekwa ọnụ ya kwuo na ịcall off boycott, biko ndị chọrọ ịtụ ya tụọ. Ọ bụrụ na ọ bụrụ ya, the battle the Igbo political class na-achị banye with Nnamdị, Nnamdị Kanu will defeat them hands down. Aba mbụ Elliot Ugochukwu Ugo nwaka ya na ya na ya. Mana ọ bụrụ na ndị Igbo atụghọ, ọ ga-emetụta ndị Igbo maka na ihe ndị mmadụ na-ekwu ndị Ọ agha ga-emeta gọọmenti amara ndị Igbo na ọzọ gafee gọọmenti ndị Igbo ọ na-adịghị na mma ịbụrụ onye Igbo. Ọ dịghị na Ọ ya ka eji ka asị. gị ka jụọ gị, ọ dịghị gị na mma tata? Answer my question. Mba. Good. Onye na tụọ vote in 4 months time, 16th February, mba ndị Igbo niile ana azụ ka jụrụ otu ahụ ihe so ịtụrụ vote, mba ndị Igbo ha na Maka na nke atụrụ atụ enweghị ihe afọ na ịtụọ vote, ife dị ndị Igbo n'olu ọ ga-eme? Mba. Good. Ife anyị nwere bụ okwu a na-agwa nwaanyị. Ifu nwata nwaanyị laikiri kịta laikirịsịa ya, ọ ga ife adịghị mma. Ị ga-agwa ya ife niile mana iwu nwere ike igwu ya ka o wee pụta ma nke bụ eziokwu ma nke abụrụ eziokwu. Gee bụ ntị, listen to me. Onye na-ekwe nkwa na ya ga-restructure Nigeria, aka agwara anyị ka ọ ga-esi mee anyị ma. Mana o nwere nwanne anyị nwoke Peter Obi dịka onye osote ya. Kedu ife vice president nke power nwere constitution? Igụgụ constitution, igụgụ na military constitution Nigeria nụwa igụgụ vice president nwere power. Ọ ihe How ọ ihe ọ ihe president gwa ya mee ka ọ na-eme. Finish ka Chineke mezie okwu ma ọ bụzi obodo ya. Mana Ife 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 dị on board bụ na onye na-ekwu okwu restructuring aka agwara anyị ka ọ ga-esi mee. Ọ dị very possible emesịa sị ọ bụrụ n'ofu na nsị the bill to National Assembly azụ, o nwere ike jekwa n'azụ ka ụmụnne fa National Assembly fekwana ọfa majority anyị bụrụ ime. Ọ ka agwara anyị ka ọ ga-esi mee, ọ ka agwara anyị last span timeline or first 6 months, first 12 months. Ọ ka agwara anyị ma ọ ga restructure along regional line or just empowering states, the province of ọ gwara gị ka bụ just our restructure the by the tables never there articulated. Maka na ndị batara ba kwukwara ofu ihe a. Oh, APC kwuru even tinye na manifesto na maka restructure Nigeria. The day the only confirmed report in the witness na mere n'aka. So onye chọrọ power ga-agwa gị anything ka ọ banye. Now, anyị adịghị asị na onye afọ Imidoro well, but not chọrọ instruction. Ife anyị na-asị bụ, bịa kọwara Igbo. Ka ị ga-esi Ị need vote, kọwara ka ị ga-esi nye. Ịgwa anyị timeline anyị na-abịa ndị agreement 6 months agara. Ọ bụkwa na imere ya akwụkwọ egwu a na-akụ, ịsign ya, sign ya, because okwu ekwuru ekwu emere eme karịrị ibe ekwuru n'ọnụ ana mere eme n'ụwa erika. Ihe ndị mmadụ na-ekwu bụ, ebe Nnamdi Kanu were ndị na-eso ya were ụdị ike dị otu a, na ọ ga-aka mma ka atịcha ndị a niile n'ọkwa, ọ bụgoro ịzọta ala Igbo. Electoral system gị, ị trust ya? Ka ndị hapụ Igbo niile bata n'ọchịchị. Electoral system Ka e were dozie ala Igbo. Problem okwu gị dị mma, mana problem enwe bụ the electoral system. Ife mere n'Ọshụ election, ife mere n'Ọshụ ọ election ka eme ajụ ka jụrụ gị. Nke e mere n'Ekiti before ife election ka eme. Onye na-achị achị tata ji FRCN, o ji NTA, o ji ego igolo ọdachara. Ma ndị agha, ma ndị O ji army, o ji police, DSS, INEC, security niile. Anyị fụrụ eme anyị afụgo result election ya na ọdụrụ unbiased election ọ is watching the biased, beginning from Edo by Ekiti by Ọshụn. Enwere trustful electoral system ya nke anụ wee jere mmadụ niile. Mụnwa na mụ na gị kpọrọ m echi aka maka na ọ gbara achị, mana ihe ọ na-agba abalị a ga-echi aka ọ ka efu mmadụ n'ime ya. So the problem enwe bụ the corrupt electoral system, electoral process. Ụfọdụ nara asị na o tozuru etozu maka na o nwere akwụkwọ o kwesịrị iji result. Sọsọ ebe na-ekwu bụ ife ndị very sure ma nwere nkwụsị atọ ma ọ na-enwere Elliot Ugochukwu ka enwere idea akpọrọ m kebe eziokwu. Ndị WAEC wee akwụkwọ yere mgbe n'ịgba Ada m akọ ngwa gị ife, ngwa gị ife, ma ọ na-efe ndị Igbo na-akpọ empirical truth. Empirical truth ana m eje onye sọsọ ife ji mara m kpọrọ afa m ebe ndị Igbo nọ. So ife agwaghị m na onye a na-ekwu eziokwu nke nna adịrọ sure, ada m aka ya nke anyị jiri nkịta kpọrọ m maka ya. Ọ dị mma. Otu ọ dị ugbu a ka anyị na-apịachi ugbu a, kedu ndụmọdụ, kedu ihe ndị Igbo Ndụmọdụ nna ya bụ si ya chọba nna dị ebe ọ nọ. Ndị Igbo, yọọ ya biko iko na enwere ife ọ bụ na enwere ife ọ bụ ka ndị oge azụ izugo onwe gị ajụjụ ajụjụ. Ndị Igbo elite never sị na Nnamdi Kanu, who is Nnamdi Kanu? Who is Nnamdi Kanu? Enwere ife ọ bụ na onye nwee 30,000, 50,000, 100,000 people marching on the streets for him ma ọ nọ Kuje prison, a na-agbafe mgbe a na-agbachi kesi na enwere ife ọ bụ gị wasị na enwere ife ọ bụ. Can 100 people come out and march on your behalf? Na ịkwụrụ ha All over the world, enwere ebe 10,000 people ga-amarch gọọmenti abeti mgbu onye afọ a na-agba onye afọ bụ ife. Gịnị mere ndị Igbo ji atụ egwu si federal gọọmenti emere engage na enwere for who's Nnamdi Kanu? Ọ gịnị mere na ndị Niger Delta ekwuru ya, Edwin Clark ekwuru ya, each federal government engage the Niger Delta, each one? Obasanjo send the private jet ejebute Atakịtọ, bute Asari Dokubo bịa ihe adịna with them na Asobila ya na not only invited them but granted them amnesty, send them anyị n'obodo oyibo. Jonathan worked with them, even empowered them, ma Tompolo, ma Boyloaf, empowered all of them. So ọ sị na nke ndị Igbo ka a sị na enwere ofufe ahụ federal gọọmenti bịa o mee ndị Niger Delta engage olu na nke ndị Igbo, ọ sị na enwere ofufe ahụ Igbo leaders asị don't engage ka n'onye bụ leader even at Mana ọkpụkpọ a niile akpọrọ ndị ogbuchu ihe niile ha na-eme, ihe ha ka na-emekwa ebe a. Ụfọdụ na-asị na akpọ ha nọọ ego ka a na-eke ihe ha gbachicha nkịtị, ihe na-ebe a na-ebe na akwụkwọ Nnamdị Kanụ ugbu a, Nnamdị Kanụ bịa kweta ihe ihe niile ayịkwa apụ. Sọsọ ife mma ka m na-ekwu, ka ndị sure ka m na-ekwu, Naijiria enwego ka ele nna a na-eche njikọ Naijiria forever. Even political class na-eme bụ pretense. They are living in pretense, hubris, pride ekwurọfa kweta nke bụ eziokwu. Nnamdi ga-paralyze presidential election 16th February, 4 months away. Ọ ga-paralyze the election completely na e nwere modicum of failure election agwụtago agwụsịgo ma eje ya ọnya yọtuo ya werekwa ọnụ ya sị oke na ndị Igbo na-ezabago ya ọnụ maka ya. Ana m asị ndị mmadụ jee tụọ tụọrọ onye masịrị ya. Sọsọ ya bụ enwe modicum of election fa were pride n'obe na nwere ife Nnamdị bụ mmiri ga-awụfa mmiri ọkụ, mmiri ga-agbafa wee na ga-afụ na the masses, downtrodden masses. Na-ege Nnamdị ntị ruo echi. Fe nwere ndị beef with him, ndị nwe ndị na-esi ka afọ Nnamdị bụ political class n'afọ Nnamdị as ọdụbago popular on there. They want him dead, but the masses love him ruo echi. Ka Chineke gozie. Ọ dị mma. Ee, onye anyị na ya kparịrị ugbu a bụ Evangelist Elliot Ugochukwu Uko. Ọ bụ onye chọpụtara Igbo Youth Movement, IYM, nakwa odeakwụkwọ ndị Eastern Consultative Assembly, ECA, na Igbo Leaders of Thought. Na osote odeakwụkwọ Igbo Leaders of Thought. ILT. Chineke gọzie gị. Ọ ga-adịrịrị na mma. Chizie ike ibe na-eme ahụ maka Chukwu ebuli elu. Daalụ, ndị emesa.